Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Maka ajụjụ na ihe ndị ọzọ ị chọrọ ịmata gbasara ebumnobi anyị, kpọọ Director Nwa Chineke Okechukwu Ugwu na mba Ukraine na akara nọmba +380 975 221413. The vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say giddy giddy bugwe is a unity is the strength of a king. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of a light boat to the streets of New York City, we carry the heritage, we carry the beauty. Chukwu Okike saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, in Igbo home and abroad, hear the call. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Obinwannem, everywhere we go. As one we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day we stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Our language is our identity, our culture is our crown. With Obinwannem, we will never let it down. Hey, Otwakana yekunem kuwana kana cover the palm fruit. That is why we need you, from the branch to the root. Support the mission, embrace the vision. Mazoke Chukwu's heart is the engine of the mission. Together we achieve, say it loud. Together we achieve, make us proud. Yeah. Igbo Gadi, Igbo Shali. Support Obinwannem, Igbo Global Foundation. From the east to the west, north to the south. Maziugu Okechukwu Ijele Global. Together we achieve. Obinwannem, the heart of a brother. Obinwannem, we love one another. Obinwannem, Indigo home and abroad, here they call. Together we achieve. Never fall. Join the foundation, let the movement grow.
The vision is clear. Obinwannem Global Radio, ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio, ijikọta ọdịmma ndị Igbo. From the streets of Amber, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from, the strength of a lion, the beat of the drum. Restoring the culture, that's what we believe. From the ordinary to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our men will never, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. From the streets of Amber, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from, the strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the ordinary to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our men will never, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Follow the way, Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong.
Again, you phase out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Global Foundation Nkwo n'ụbọchị mbụ nke ọnwa Julaị afọ 2021 n'Enugu Aguleri, Anambra Steeti. Ndị Igbo, otu ndị Igbo dị iche iche n'ụwa niile, agbụrụ Igbo niile, ozi ezimozi. Ọ bụ n'oge obi ụtọ ka Obinwannem ụmụ omenala Igbo gbaa gburugburu na-edegara unu. Anyị niile bụ ụmụ Igbo gbaa gburugburu Imo, Enugu, Anambra, Ebonyi na Abia steeti abịakọtara ọnụ iweta otu na-ejikọta ọnụ na ntọala omenala United Company and Cultural Foundation n'ala Igbo, nke aha ya bụ otu Obinwannem. Obinwannem nwere ngalaba atọ ha ji agbasa ozi. Ha bụ obinwannem.com, obinwannemnews.com, obinwannem.org. Ọrụ ha maọbụ ebumnuche ha: Obinwannem ndị Igbo Cultural Movement. Ọrụ anyị bụ iweghachi ebube na ịdị ukwu nke mba Igbo na ndị nọ na ya, iweghachite ịnya isi ndị Igbo site n'iweghachi ogogo anyị nọ na ya site n'ezi mmụọ ịhụnanya na inyerịta onwe anyị aka, ịgba mbọ ịhụ na mkpagbu na ọnwụnwa gara aga ga-ewetara anyị ezi ọdịnihu, iwugharị ike ụmụ Igbo site n'ike ịdị n'otu, ịhụ na mba Igbo gbaa gburugburu megharịrị onwe ha ma laghachikwa n'ebe ha nọ na mbụ iji nweta ihe ha bụ n'oge gara aga n'ụwa. Iweghachi ekwesịghị ntụkwasị obi ụmụ Igbo site na ịchọpụta onwe nakwa imepụta ihe onwe, ịhụ na ọ dịghị nwa afọ Igbo maọbụ onye Igbo ọbụla a ga-ahapụ dịka a na-ejikọtagharị ndị Igbo. Obinwannem ndị Igbo Global Foundation Nkwo, ebumnuche anyị na ọrụ anyị bụ ijikọ aka ọnụ ma kụziere ụmụnne anyị omenala anyị ndị furu efu, asụsụ Igbo nakwa ịkpọlite omenala na ọdịnala na ndụ onye Igbo ọbụla. Anyị chọkwara inyere ụmụnne anyị nọ ebe ọbụla n'ụwa niile gbaa gburugburu aka ma zụtakwa ha ebe ọ na-akpa ha, ebe anyị ga-anabata nkwado ha n'otu aka ahụ. Anyị na-edegara unu ịgwa unu na anyị chọrọ mmepe n'ala anyị site n'ebe mgbasa ozi soshal midia akpọrọ obinwannemnews.com. Akụkọ ụwa Obinwannem ga-enyere ụmụ Igbo aka ịgbasa ozi ọma ọdịnala na omenala n'ala Igbo, iweta akụkọ mba ụwa World News n'asụsụ Igbo nakwa Bekee, ma tinyekwa otu n'ime onwe ha ga na-ahụ maka ndị ga na-edepụta akụkọ gbasara ala Igbo. Obinwannem.com bụ otu jikọtara ụmụ omenala Igbo n'ụwa niile gbaa gburugburu, ekewapụtara ka esi na ya jikọta ụmụ omenala na ọdịnala Igbo ọnụ n'ụwa gbaa gburugburu. Obinwannem.org bụ otu na-abụghị nke ndị gọọmenti nke ga na-ekepụta ụmụ omenala edokọrọ ọnụ, ọdịnala Igbo n'ụwa ka anyị wee mara onwe anyị n'ụwa niile. Ihe ndị a niile bụ otu Obinwannem ụmụ omenala ọdịnala Igbo gburugburu ekewapụtara iji nyerịta onwe anyị aka. Naanị ụmụ Igbo bụ ndị ga na-arụ ọrụ
ma na-akwadokwa ya bụ nnukwu ọrụ a eji n'aka maka ọdịmma nke ụmụ omenala na ọdịnala Igbo gbaa gburugburu. Anyị na-ekerịta n'onwe anyị ịkwụ ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ anyị ụgwọ, ma ndị nọ n'ezi nakwa ndị nọ n'ama, ebe ndị anyị tinyegoro afa Obinwannem n'ọrụ dịka Obinwannem na Ukraine, Nigeria nakwa United States of America, ya nakwa ikepụta ọrụ nye ndị na-enweghị ọrụ, isi na ya wetue ma kwadaa ogogo izu ohi nakwa ihe isi ike. Anyị ga-ejikọkwa aka ọnụ ịzụpụta ọtụtụ ụmụnne anyị n'ogogo ịzụ ahịa ịntanetị nke a kpọrọ online business, tinyekwa aka n'azụmahịa na ihe ndị ọzọ dịka ọrụ ugbo, ịzụ anụmanụ, ịkwa akwa na ịgbapụ mmiri n'obodo ndị na-enweghị mmiri, weghachi ezi ndị nche ga na-elekọta ime obodo anyị n'ala Igbo nakwazi na ndụ ụmụ Igbo n'ụwa niile. Anyị ga-agbakwa mbọ ịhụ na ụmụnne anyị ndị eji eji n'ala bekee na a ga-ahapụ ha site n'iji ego gwa gọọmenti ha okwu ka ha hapụ ha, maọbụ n'ụzọ ọzọ ịgwa ndị nwe ndị ahụ maka ụmụ ha nakwa gbasara ka ha siri nọrọ n'ụlọ mkpọrọ nakwa ụsụ dị na ya. Anyị chọkwara inye aka ka ụmụnne anyị nwee ike ịga obodo dị iche iche n'ala bekee, obodo dị mma ebe ha ga-arụ ọrụ na-enweghị mmekpa ahụ dịka anyị na-ahụ ka ọ dị n'ụwa taa, ka ha wee na-arụ ọrụ ka anyị sitekwa na ya nwee ọrụ gọọmenti obodo ahụ ga-enye anyị. Obodo ọbụla ụmụnne anyị ga-eje, anyị ga-amara maka obodo ahụ, ndị obodo anyị ga-amakwa maka ya n'otu aka ahụ, dịka anyị ga na-ahụ gbasara ihe niile na-eme gbasara ha. Ọ bụrụ na onye ahụ ruo ebe ahụ ma rụọ ọrụ, ọ ga-ejiri otu ihe nata nke anyị ga-etinye na mmepe obodo anyị. Anyị chọrọ iji aka anyị nyere onwe anyị aka n'obodo anyị, ebe anyị na ndị isi na ndị mgbasa ahịa obodo ga na-ezirịta ozi ma na-akarịtakwa na-abụghị ndị gọọmenti. Obinwannem chọrọ agamnihu nke obodo anyị. Anyị enweghị ihe onyonyo ebe anyị kwuo dịka BBC, maka na BBC abụghị nke anyị. Anyị na ọtụtụ ndị mmadụ ejikọọla aka ọnụ iwepụta ihe onyonyo mgbasa ozi ga na-ekwuchitere ndị Igbo niile n'otu. Ya mere anyị ji ehibe ya n'aka anyị. Ya bụ steeti ọbụla n'ala Igbo dịka Enugu, Anambra, Imo, Ebonyi, Abia ga-enwe nke ha, mana anyị ga-enwekwa otu ebe ga-anọchite anya steeti ọbụla. Daalụnụ dịka anyị na-ele anya na mmekọrịta anyị na unu. Abụ m onye nke gị kwesịrị ntụkwasị obi, Obinwannem, ndị Igbo Global Foundation, nwa Chineke Ugwu Okechukwu, onye na-ahụ maka otu Obinwannem, ebe mụ abụ Lawrence Ekpereamaka Nwafọ tụgharịrị ya ma gụpụtara gị ya n'asụsụ Igbo. Ndewo. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. From the streets of Amber, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The
The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. One heart, Obinwannem, united we achieve. Restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. Obinwannem Global Radio. Ịkwalite njirimara na omenala ndị Igbo. Obinwannem Global Radio. Ijikọta omenala na ọdịmma ndị Igbo. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states, Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Afro trap, hip hop, Eviano 8 bass, Trabishada Igbo Oja flute samples, phenomenally route, for Christ style, Igbo Chukwu. He saw it before it happened. Listen, Onyekwe, Chiekwe, check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Ubochi Chukwu took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem. The heart of a Obinwannem. One another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, Obi where we go. Azunwa nunu na guya.
free, yo, we feed our own. Building empires of silver, but we carved out of stone. On your jana one year, that's the code, that's the law. We pick a brother up the moment that we see a flaw. Our language is the crown, and the culture is the throne. Through the foundation, the seeds of the future are sown. No more walking in the shadows, no more feeling alone. Obinwannem is the bridge that is bringing us home. Obinwannem, that's the heart of our Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go. Nkwo, get it right. You can't cover up the sun, you can't block out the light. From the branch to the root, yeah, we need every hand to protect the traditions and the soul of the land. Chukwu, yeah, he's the engine, he's the drive, keeping the spirit of the Igbos alive. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Igbo Gadi, Obinwannem, the Igbo Global Foundation. East, West, North, South, we're everywhere. Chukwu Okike Abiama. Here we go, we go. Together we achieve, homie, we shall never fall. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Together we achieve. Watch the legacy grow. Together we achieve. Igbo Gadi, Obinwannem. In the Igbo Global Foundation. East, West, North, South. We're everywhere. Chukwu Okike Abiama. The giant is moving. Together we achieve. Hard hitting Afro trap. Hip hop. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. I am the Managing Director of Owis and Owis Nigeria Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as the paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted, and years of effort collapsed, automatically activating the liability clause. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking now.
today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by systematic justice system, a powerful institution, where all they wanted was fairness and justice. I don't seek pity, I seek accountability. I believe that the truth deserves to be heard, and I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is Igbo global. Raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Linkage in your deoxyribonucleic acid in your DNA. Ndiche is that chain. Even in normal science, they said that the chromosome is a thread-like structure that carries the gene. It's like a chain, which means even science, empirical science, knows that ancestry is a chain. He said it's a thread-like, is a chain-like structure that carries the gene. In your gene is the rootedness of your ancestor, transferred from generation to generation. And it is not ephemeral.
It is not effervescent. That means it's not something that will just finish. It is a continuous effect. When we are done, so for the benefits of my viewers, I would want us to have a clear understanding and explanation about who are our ancestors. Ndichi, who are the Ndichi? Who are the Ndiegede? Over to you. Ndembunambu, yes. Namen, do you know your father? I know my father. He's late now. He's late. Blessed memory. Yes. Do you know your grandfather? I never met him. I didn't meet him. But you heard of his glory? Yes, I heard about him. Which means you should also hear of the glory of your great-grandfather. Yes. Do you know your mom? I know my mom. Yes, she's alive. You know your grandmom? I know my grandmother. Do you know your great-grandmom? I don't know my great-grandmother. But we heard of their glory. Yes. These are the ancestors. Do you know without your great-grandmother, there will not be you? Without your great-grandfather, both maternal and paternal, there will not be you. 400 years to come, the children we are giving birth to today, if we did not exist, would they exist? No. So life is like a baton, a relay race. When you are done running your track, you hand over the baton to the next person to continue the race. That is the concept of Ndiche. Ndiche is that linkage in your diisoribonucleic acid, in your DNA. Ndiche is that chain. Even in normal science, they said that the chromosome is a thread-like structure that carries the gene. It's like a chain, which means even science, empirical science, knows that ancestry is a chain. He said it's a thread-like, is a chain-like structure that carries the gene. In your gene is the rootedness of your ancestor, transferred from generation to generation. And it is not ephemeral. It is not effervescent. That means it's not something that will just finish. It is a continuous effect. When we are done, we hand over to the baton. And that is why in Igbo land, it's a taboo for someone to not procreate. But I will not like to go there because I'm to teach and father. I kid you not, in ancient Igbo land, before the arrival of the white people, if a man is up to 40 and you don't want to procreate, and akpọ mmadụ ịpị ya mụ ndị ọgbọ gị akụọ gị na ndị ọgbọ gị apụta apịkana gị amụ ka adịshọ na amụ gị na-alụ ọlụ apịa gị amụ ka adịshọ na amụ gị na-alụ ọlụ to be sure that you are producing sperm cell. If you are, they will close your house, they will enclose you in a chamber with a maiden so that you can impregnate that maiden, so that your posterity will not be cut off. But the church have convinced our people that we can give out our sons to this fatherhood and the sisterhood. I call to lineage ever. I see this sisterhood and fatherhood as birth control mechanism to reduce the population of the world. But that will be story for another day. Kedu ndị bụ ndị ichie ndị adị n'ọkpụ tọlọkpụ ezumezu niile a mụlụ onye wee mụta gị. I keep on saying it. If you are reading the Bible, onu na ada afụ na ndị a bụ ndị ori. Pụta na Bible sị gị Joshua ben Nun, meaning Joshua the son of Nun. A na-asụ ya na Hebrew, Joshua ben Nun. Moshe ben Amram and Jochebed. Na Moses bụ nwa Amram and Jochebed. They are careful listing their own ancestors. So, kedu onye mụ gị? Chukwuemeka bụ nwa Okoli. Onye mụrụ Okoli? Okonkwo. Onye mụrụ Okonkwo? Okeke. Onye mụrụ Okeke? Okafọ. Onye mụrụ Okafọ? Mgbakọ. A na-akpọ na-agbago posterity genealogy. I always say it. If ancestors is not important, Matthew chapter 1 from verses 1 to 17 will not waste 17 verses listing the 42 generations of Jesus. If Jesus can trace his 42 generations, which means it's obvious no any Gwebia.
The evidence is in plain sight. Matthew chapter 1 to 17. I was I know sin any but they listed 42 generations of him. Okay. Now, Jesus will 42 generations. He can verify who he is. Am I your 5th generation? I can call up to 4. If not, I blue gisi battery. Okay. I would want your your take on who are our ancestors, our ndiche. Well, Maazị kwulie niile ọkpọtago mana ka m just tinyekwa obere okwu. Ndị ichie bụ ndị bịagolo ebe a tupu abịa bie ndụ ka chi ya si wee chọọ na chizi azụ nọzie na ala ndị mmụọ na-anegide anyị na-ayọta anyị ayọ ọta asakwa ndị ichie na ịma Maazị ma oke ihe ọ dị deep so ọ na-akọwa ya ọ na-egwu ya nna m na-anọ nna ti na-eseli ya n'elu ya bụ ndị ichie na ka emerụ na ada anọzi ndị ichie anyị da efesi anyị dasịa na anyị na-agụ ọfa anyị da-akpọzi afọ maka na ndị ọcha bịa gwa anyị akpọzi na ndị ichie ebe anyị na ncha ncha ọkụ ma na-abụ ajọ mmadụ na ha mere alụ na ịkpọzi ndị ichie bịa mana ọ bụrụ na anyị ma ife anyị amakwa na ndị ọcha gwala anyị ife a oge ọbụla ha na-eme holiday for ndị nke heroes a n'ụlọ ha wụọ ndị ichie ya ka a na-akpọku oge ọbụla ha nọrọ anya akpọku ndị ichie nke ha onwenugo onye ọcha si Chukwu Emeka yọọ ama ayọ onwenugo onye ọcha chi totuo a black man mana a sị gị towe onye ọcha lapụ ndị ichie ebe gị chọba Brother Faustina ebe a ga ime Brother Faustina ka ọ bụ eche enwe ndị na-aza Mandalin asawo ọ bụla ya dị na kpekwasịrị ya bịa m asawo ka ọ bụ mana ịlapụ Mgbeke daughter of light nwa mmiri ga-aza ịlapụ mma gị ga-akpọku. Now without your ancestors will you be here? The answer is no. Ọ ha bụ ndị molie mụrụ mmụọ ịmụta gị igwe anọ n'ala mmụọ na-ayọtara anyị ayọ to the point na From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our menala will never, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Follow the light, follow the way.
Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. This is a special investigative report based entirely on certified judicial records from the Nigerian Court of Appeal, documents that remain valid, unchallenged, and binding. According to these official records, the Court of Appeal delivered a strong judgment condemning Zenith Bank PLC for conduct described as a national disgrace, stating that the bank's actions damaged Nigeria's reputation in international commercial transactions. The case concerns a $64 million international contract between Owigs and Obigs Nigeria Limited and Zenith Bank PLC, involving a confirmed letter of credit evidence before the court shows that Owigs and Obigs made full payment for the transaction. But despite receiving this payment, Zenith Bank failed to confirm the letter of credit. This failure caused the disappearance of funds and the collapse of the commercial agreement. In appeal number CA/A/1016/2018, delivered by Justice Bin Sheet Nimpart, the court held that Zenith Bank breached its obligation without justification and damaged Nigeria's credibility in the global financial arena. This judgment has never been appealed by Zenith Bank and has never been overturned by the Supreme Court. It stands today as the official judicial position of the Federal Republic of Nigeria. The documents used in this report are all certified and authentic. However, later developments at the Supreme Court have raised serious concerns. A panel of 4 justices issued a ruling that contradicted established commercial principles, contradicted Zenith Bank's own admissions under oath, and contradicted the Supreme Court's own compiled record. The ruling introduced fictitious parties not found anywhere in the case file, misidentified banking roles never claimed by any party, and shifted liability away from Zenith Bank, despite clear evidence that the bank received payment and failed to perform its confirming obligation. This controversial ruling, opposed by the dissenting Honorable Justice, has been described as fraudulent, unsupported by the record, and inconsistent with basic banking and commercial law. These revelations raise critical questions about judicial integrity at the highest level, and they threaten confidence in Nigeria's ability to protect international commercial agreements. One question remains central. How can Owigs and Obigs Nigeria Limited, a non-financial institution, be held responsible for a failure committed and admitted by the confirming bank, Zenith Bank, after Zenith Bank had already received the required payment? There is no evidence, no commercial rule, no legal principle, and no factual foundation that supports such a conclusion. In subsequent editions of this investigation, using certified Supreme Court documents, we will examine the possible collusion between Zenith Bank and the 4 justices, expose the inconsistency in the ruling, and analyze the implications for Nigeria's international commercial credibility. This is Justice on Trial, demanding transparency, accountability, and justice for Owigs and Obigs Nigeria Limited. We will continue to follow this story closely. You may now return to regular programming. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. I did an Afro trap, hip hop, heavy other bass, traditional Igbo Oja flute samples. Off and on Mali route, for Christ style, Igbo Chukwu. He saw it before it happened. Listen, Onyekwe, Chiekwe, check it.
Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Ubochi Chukwu took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem, that's the heart of our Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go. Azunwanunu na Guyari, yo, we feed our own. Building empires of silver, but we carved out of stone. Onya Jana Waneya, that's the code, that's the law. We pick a brother up the moment that we see a flaw. Go! Our language is the crown and the culture is the throne. Through the foundation, the seeds of the future are sown. No more walking in the shadows, no more feeling alone. Obinwannem is the bridge that is bringing us home. Obinwannem, that's the heart of our Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go. Tukekana Epunenku, get it right. You can't cover up the sun, you can't block out the light. From the branch to the root, yeah, we need every hand to protect the traditions and the soul of the land. Mazoke Chukwu, yeah, he's the engine, he's the drive. Keeping the spirit of the Igbos alive. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Igbo Gadi, Obinwannem, the Igbo Global Foundation. East, West, North, South, we're everywhere. Mazi Ubochi Chukwu, Ijele Gaga. There we go, we go. Together we achieve, homie, we shall never fall. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Together we achieve. Watch the legacy grow. Together we achieve. Igbo Gadi, Obinwannem. Igbo Global Foundation. East, West, North, South. We're everywhere. Mazi Ubochi Chukwu, Ijele Gaga. The giant is moving. Together we achieve. Hard hitting Afro trap, hip hop, heavy 808 bass, Trabishada Igbo Oja flute samples. Off and on Mali route. For Christ style. Igbo Ubochi Chukwu. He saw it before it happened. Listen. Onyekwe. Chiekwe. Check it. Yo, they say, giddy giddy bugweze, that's the power of the pack. If we're moving as a unit, there's no turning back. From the red mud or the east, where the ancestors tread, to the cold streets of Hamburg, where the hustle is fed. We carry heritage like gold, diamond crusted in our soul. Mazi Ubochi Chukwu took the vision, took control. He planted seeds in the soil while the world was asleep. Now the roots are going global and the promises we keep. Obinwannem, that's the heart of our Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go. Azunwanunu na Guyari, yo, we feed our own. Building empires of silver, but we carved out of stone. Onya Jana Waneya, that's the code, that's the law. We pick a brother up the moment that we see a flaw. Go! Our language is the crown and the culture is the throne. Through the foundation, the seeds of the future are sown. No more walking in the shadows, no more feeling alone. Obinwannem is the bridge that is bringing us home. Obinwannem, that's the heart of our Obinwannem. We don't forsake one another. From the homeland to the world, can you hear the call? Together we achieve, homie, we shall never fall. Yeah, join the movement, watch the legacy grow. Obinwannem, everywhere we go.
Nkwo, get it right. You can't cover up the sun, you can't block out the light. From the branch to the root, yeah, we need every hand to protect the traditions and the soul of the land. Mazoke Chukwu, yeah, he's the engine, he's the drive, keeping the spirit of the Igbos alive. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Igbo Gadi, Obinwannem, the Igbo Global Foundation. East, West, North, South, we're everywhere. Mazi Ugoke Chukwu, Ijele Gaga. Here we go, we go. Together we achieve. Homie, we shall never fall. Together we achieve. Say it loud. Together we achieve. Make us proud. Together we achieve. Watch the legacy grow. Together we achieve. Igbo Gadi, Obinwannem. Igbo Global Foundation. East, West, North, South. We're everywhere. Mazi Ugoke Chukwu, Ijele Gaga. The giant is moving. Together we achieve. Hard hitting Afro trap, hip hop. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. I am the Managing Director of OWIX and OBIX Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by systematic QC system,
powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity. I seek accountability. I believe that the truth deserves to be heard. And I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ihe ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Ọma ugbu a Chukwu m na-akpọkwa ka m na-akpọ Amachi Igbo ga-adị, Igbo ga-adịkwana. Onwe iberibe aha bekee butere anyị, Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị, bekee nọ na nke ha. Ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ya okwu, ya bụrụ n'Igbo gwa ha. Aja agwakwa ndị bekee, were onu bekee gwa ha. Aja obodo na n'Igbo, were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya achị fere onye hụ nwanne ya fere. Ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Emere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, bụta ọ bụrụ ndị Igbo fere. Ema onye na-asịrị ọnụ ikwuru ma ọnụ. Chukwu ana m yọgụ ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjọọ ọwụwa ya. N'ime ọwụwa ya, achọrọ m ka Igbo niile, Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ime ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị, ka omenala anyị na-aga n'ihu. A na-azọdoro ụkwụ ụba n'Igbo. Ihe anyị na-ekwe n'aha n'Igbo. Ọmarịcha Igbo bịa taa n'ọjị. Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị. Ihe unu ga-akwado omenala Igbo. Mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Ugbu a awa m ọjị a. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Ugbu a. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our omenala will never, ever die. It's more than a page, it's a spiritual loan. No matter how far in this world you roam, we're bringing back the way
The tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Obinwannem, did he go? In every land, protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation.